Ndewo na ụmụnna, ekene m unu ka eke unu me biko nụ akụkọ m na-achọ nkọrọ unu kịta. Ọ gbagwojukwere m anya maka na ụnyaahụ kwa unu ma ụnyaahụ m mechie live video melide live video mechie maka visiting visa wee si na ya baa na relationship talk. M na-asị onye mpati na ya bunyitere enu ya butu maka ebunye ụzọ na-abụ a na-agba ụlọ ọkụ, ihe dị n'ilo apụbi ihe dị n'ụlọ apụbi ilo. Nkwulidi ekwuchiche na ozugbo nna drọp kwa fon m ring ya garangara nsi ogini osi n'ọnya osi ya na-ekwu mgbe niile na-ekwu ya na-emegheli ụmụ nwaanyị accuse m kwụsị ozugbo ma ihe ọ na-aya n'ụlọ ma ihe ọ na-aya n'ụlọ. Nsi a kedu ihe ị na-aya? Amara m ihe ị na-aya, mana nke m fụ ka m na-ekwu ihe niile m na-ekwu bụ nke m fụrụ. Ịbụrụ nwoke ịbụ nwaanyị nke m fụrụ ịda ihe ka jegede anyị ga-agwa gị anyị ama mme ma ịbụ nwaanyị ibe anyị ma ịbụ nwoke mana ị gara eteki ihe personal maka ọ bụrụ gị maka na ịbụ nwaanyị ịbịa na-achalenji m gị biko rapụ m aka kedu ihe ị na-aya. Ọ sị m makwa ihe ọ na-aya. Nsị a kedu ihe ọ bụ ị na-aya ịgọgọ? Ọ sị na di ya na-emekwa ya accuse na ọ na-agba n'ilo na ọ na-eme ya accuse na nkịtị na-eme ite eme imo. Si m masịrị anya mechie ọnụ m mechie si m na o nwere nke anara emechi ọnụ si ome nwụọ ome tụbụrụ nwụrụ na ọ na-agbachi nkịtị na ọ ga-ekwuchecha okwu na o nwere ihe ada emechipụkwa ọnụ mmadụ ma ị ga-accuse kwe na ịgba n'ilo anyị na ịgbara isi na ị ga-emechi ọnụ. Si m mbakwa wee si agnya kọgodi ihe ahụ o wee si na o tegokwafa na ụdị na nwunye a na o megokwa ebe 20 karịa na 22 nye bụ ihe si na ọgbanwekwe n'ile ọ nara ene nwoke anya ọ nara ene nwaanyị anya inekwudi enye anya na ọbọdụrụ oke ọchịchị ọ na-akwụ eme fashion crazy ọ na-akwụ alụ ụlọ nke o ji ego moto si kedikwa n'ihe ọ bụ na ọ na-atọkazi ya ka ọ gịnị sisi jụkwa die nwakwu sefu na di ya oke emechere nke di ya wee jebe nke ilo di ya ojikwa uche ka ojikwa uche ya eme nke ọ na-eme na nke ahụ ka ọ yara ekwetechacha si na nke ahụ mekelie na ọ ga-achale njikwa na o sikwa ike na obula akpa ya pụọ. Nsị a ebula akpa gị pụọ o si yes na o sie ike obula akpa ya pụọ na mmadụ ayala ebogide ya ihe o mere si na o mee maka gịnị ọgba nkịtị lie nye na ọmanilikwe nsị ahụ. Nsị akwa ngịgịlibe nsị o si na ihe mekwenini wee bụrụ na ọ na-eje ọrụ too much o jechekwa ọrụ nata wee mee ihe ụmụaka ike agwụ ya ụdị elana na ọ na-akwụdị di ya bịakwudie ka emee praise and worship abalị a ike a na-akwụdị adụ ya na di ya makwụdị na ike a nara adụ ya ka ekweni ka o si na-eme expect na o jee n'elu. Ọ sị na ọ na-abụ chijikwenu obupụ nya obulu azụ tụgharịali di ya maka ike na-agwụ ya si di ya na-eme o mechiche ịmago ụlọ anaghị atụ ya so na ọ na-adị afụ ụzọ n'anya nke njebekwebe nwoke ọzọ. Ọ sị na ihe mekwenụ bụ na etuto bịa too onye n'ike o ji wee bụrụ nwaanyị wee tochiche enye n'ike ahụ di ha bụ ime ka o si eme. Ọ sị ya na etuto tokwenye di m rapụgodi m na o nwee ihe too m n'ike mgbe emechaziri ka ọ na di wee si anya biko ya tọpụgodi akwa si okwere atọpụ akwa si o wee tọsisi anya akwa wee mebekwen si ọgbachinye nkịtị ihe nwa na-afụpụ ya ojos bupụgelie nye n'azụ ya mebe nnọọ ka ụla bukwuolie ka o si ebulie. So asị na emechezi ihe nwa di wee pụta ụtụtụ wee si ya isi na etuto too gị ka isi na ọnya baa gị isi na etuto too gị na ihe iji bụrụ nwaanyị n'ihe m kedu ihe mee gị na ya na ị ga-akọwata ya kedu ebe ijele etuto ji wee tobe gị na ya nka na ijego ofu ebe ije bute ọya ịbịa bunye m na ọ ga-eme m affect gị sazie ka nnene o wee sazikweni di ebute tọọchị gbachaa na ya wee si ihe a dịkwa obele red dịcha onye ọnya dịkwa ka etuto nwa si ya na ijego bute ofu ihe wee bịa bunyebe m ọkwa gị ị ga-akọ ebe ijele ọ bụrụ na ị kọrọ ebe ije ya bụ na gị bụ nwaanyị ijego mee ijego mee fọnụ ebe dị gị mma ọka na ị na-ezi eme fọnụ imechezie ịbịa dapụ ebe a ifụrụ na ibutego nke ọ sị na onwekwu ihe o ji
n'ihe nọkọta mekwa anya ebe ahụ na nwekwa ebe o je si o jegokwa mechie kama ọ ga-eneletegodi si ya jee ụlọ ọgwụ ma ọ bụ buru ya eje ụlọ ọgwụ fụ o butere ọrịa o si ya na ihe dịcha ka ihe nwoke mechite mee nyere ofu wee kwụbe chichiche enye ya ekwube na ọ ga-akụ ebe o ji wee mee jọli jọli na ọ ga-akụ ebe o ji wee mee ya bụ fọn kedu ebe o ji ihe ahụ na ọ ga-akọli anya na ihe a bụ ihe nwoke mere wee mechichiche enye wee mee nyere ofu ike gwụrụ si nwaanyị a na-ekwu ka ọ gbara ọnụ ọ na-agbụ ya ụja ya mechie ọnụ ya kwuo ebe o ji o mechegokwa mgbe ọ na-agwụ ya na o nwee ihe mere one na-ekwe ụtụtụ si ka o ji chekesi anya ya sazie ka onene na ihe a ga-eme ya afet na ihe a ga-eme ya afet ya bịa ya jere ụlọ ọgwụ ị kwesịrị ije si anya sazie ka inene n'abalị ahụ ọ bụrụ ihe na-eme nwunye imebegodi imechi pụta ụtụtụ wee siri anya sazie ọ bụrụ ọya ma ibutekwuo ị kwesịrị ịdị kia so nwaanyị na-abụ ịpụtakwa ịdacharịkwa isi na ike adịrọ ị kwesịkwara ịlụ ọlụ maka na ọlụ gị ka ọ bụ ịbụrụ ọlụ bụrụ jakị na-alụ na faktrị ị kwesịrị ịpọtelụ ịlụkwara ọrụ chukwu na-eji unu je na ọltasi yes ị kwesịrị ịdị na-eli mpeli na ije na-eme jakị na-alụ ọlụ na faktrị imechezi ịnata ịkpọkọrị ha ihe mmakwa bụ adị m etikwe nwa nkwụ adị m anwụ nwa nkwụ onye ọbụla dara ihe mma agwụ ya mana di gị na-eme prejọjimenti wee bogide gị ebu ibo mmadụ ebubo ọ na-agbawakwa obi o nwekwe ndị ada eji nwee speshali ebubo ịmara ihe ime investigeshọn gị ịtụọ ntụ n'anya ike esolie gaburu n'ọgwụ afụzia na o butekwa gonoria ahụ ma ọ sifilis ma ọ chanti inenekwu onwe gị amala ebe o si ya tupu i wee mebe akizi ka ezi ụdị akizi ọ sị na ọ makwara na ọ nara eme fashọn krezi ọ na-akwụ alụ ọ na-akwụ egomoto ọ nara eme oke anya ọ nara eme ihe mmadụ anya kwụsị oke ụtọ nwa ka ihe nwa na-atọzi ya si o kwesịrị ịma onye ọ na-alụ ị kwesịrị since 22 years ị kwesịghị ịmụ ya maka na ihe sọspekt n'urie oje n'okwu ije kọna ezi nke mmiri akụzi nke abadaba ntị na-agbawakwa obi ma ime mmadụ akụzi ọ dị mma ihe a ka a na-eme ụfọdụ ha si mmadụ abịa n'obi ihe nlochite maọbụ mmebe nwunye ya akụzi maọbụ ihe jọrọ njọ ihe fụrụ n'anya ịtụrụ ala ihe dara anya ị nwere evidence ije ọsụ tabụlụ kwube ihe sọ gị ọ sị na ọ chalenji polidio ọ sị na ya nwunye m jebe ụlọ ọgwụ ka amara ihe mee gị ma ibutego ọya nwunye esi ya onwe ihe mee mụ ọ bụrụ na m ebutego ọya ị mara na ọ gị nwa bụ maka adị m shọ onwe m mebi na ịdọrọ shọ onwe gị ọsịkwa na ya na ya kwatakwala ya ọ gbachighị ekwe nkịtị na tina welie iwu si na o nwere mgbe ọ ga-eru nkịta si obula akpa si ebe pụọ isi anyị na-ebu akpa gị apụ ọ bụ isi kịta na-enwetago ụmụaka toro ụmụaka ise na ụmụ nwoke abụọ na nwaanyị atọ and fa abụchagolu teenagers kedu ebe ịma ịgba aga nke ihe gbapụrụ mgbe ị dị yọngụ n'ọkịta na nka gị ka ị ga-agbapụ kedu onye ga-anụ gị o nwere onye ga-anụkwa gị n'ikala ịmala ihe ichiri akwa ndidi yiri chile dị na-akwa ndidi ihe na-arụ maka na ọ bịala onye ọjụ onye anụ ma ọ nara ekwubu ya okwu n'ubia si na okwu n'ubia mana ọ nọkọta okwu ọ sị ka ekwe n'ihe gbalịa n'uche o ji kwubie na okwu n'okwu ya ọzọ speti n'ubie si na fa na-emepe ọfụma ma nke o kwuzi shọpụ ya na onye wee shọpụ kwaba ndị be anyị chịkwa